Achọrọ m ka ị na-anya n'azụ m ebe a. Ma m nọ onye na-azụ. Ị na-anya n'azụ m ebe a kịta. Osisi a kịta na-adị ebe a 1, 2, 3, 4. Ị na-afụ ihe a na-egosi gị na 4. O nwere nke kwụ n'elu m ebe a 5. And the 2 anụ onye na-afụ na look at these 2. Man ị na-afụ ya ọfụma. These 2 kịta. Ihe a kịta na-abụ gịnị? Osisi akpụ. Ị na-aghọta na ife a bụ gịnị? Osisi akpụ. Now, the reason I make this video, ịgbara ndị Igbo si n'ọkụ dị n'abalị eghere mba nni. And ndị Igbo sikwa say that now omenala ndị dị elefa ka nke anyị wee dịla anyị. And akwa the same ndị Igbo si that na ife ndị na-eli ka ndị na-asọ. Every osisi akpụ nọ n'ala Igbo today dị spiritual. M ga-apụta ebe a na-emepe gị anya nwa obere. Ịghọtala ozi ma ị ga-emecha aghọta ya. Do you understand me? Osisi akpụ ọbụla dị ịma na be anyị o nwere some sacred tree anyị kwere ekwe. Bịa na ihe ọ ya mpụta ebe a na m akọwara gị sọ certain things ka ịghọta that nọ mmadụ bụ ihe inventri ife a niile ị na-afụ. Religion o spirituality ị na-aga akụkọ ya na human being invented that. Ịghọta na ife a m na-agwa gị ọ mmadụ gwara gị that na osisi akpụ dị spiritual, dị sacred. Ihe ahụ the purpose m ji eme this video. Na ebe a nọ now, osisi akpụ kwụ ebe a kịta na-ada agụtụ ya ọnụ. It has nothing to do with spirituality. Do you understand me? Osisi a kịta na-abụ otosia ka ruo oge a ga-emeke use of it. Eberi edebe n'ala, waa ya were ya ruo oche, were ya ruo furniture, were ya ruo ceiling, were ya ruo a lot of things ga-abalị human being uru. Mana ebe ibe m na-aga na-abụsi, asịrọkwa nga believe na ya no ife abụ your own belief, your own religious belief. Mana ihe ọ ya ahụpụtara na-akọwara gị ebe a ka ịghọta that na some things anyị na-agwa anyị na ọ dị spiritual nwere ihe gbasara ya na spirituality. Ihe anyị na-afụ concept of God, concept of spirituality bụ human ideology in a quest to know what is behind this nature. For my own understanding, I believe na nature bụ nyanwa bụ that creator human being na-afụbara anya. Do you understand me? And mụ na gị na-agbawụkwa nature. That is why eji were akpọ mụ na gị na-agbọ n'ala Igbo mma nke ndụ, the beauty of life. Mana ọ ya ahụpụta na-akọwara gị enwere ike because of na ị nọ guys ịdị too religious. So certain things a na-ekwere n'isi ya na-asị ịpụta ya na-asị what you don't know is bigger than you. Ndị Igbo si na onye njenje ka onye isi awọ ihe wee mara. And o bụ onye ụzọ wee sibe ite na aka ya enwe mkpọmkpọ eju. That is why o ji adị mkpa ọnụkata travel because all travel ga-eme gị ịghọta some dynamic of life. Na be anyị today kịta na osisi akpụ dị spiritual. Ọ bụrụ na be anyị kịta ka osisi akpụ niile a ntụrụ aka nke akwụ n'ilu m ebe a 1, 2, 3, 4, 5, 6, 7 osisi akpụ. Akara ịma gị ọgọdọ red maọbụ ọgọdọ white maọbụ sometimes ịpụta ruo n'ụtụtụ ife ebe akụ ilu uyom ọkụ ya na mkpọdo isi n'ala. Ihe a o believe onye ọbụla na-eme ya. Ihe a wee ebe o believe o si consult to the spirit being. Do you understand? Mana ihe nji akọwara gị ife a ga ịghọta that na religion na ihe ọbụla gbasara spirituality ị na-afụ today bụ human being invented that thing called spirituality and religion. That is why if afọ gị nwa nọ n'ime spirituality no ife a gị nwa nọ n'ihe ime religion na practice kwa in the name of na ị na-achọ success, in the name of na ị na-achọ ka ị dị connected, in the name of ka ị chọrọ favor, in the name of na ị chọrọ ịdị successful, in the name of na ị chọrọ ihe ọbụla. Onye ada achọkwa onye anọrọ n'ime religion anọkwa n'ime spirituality na-enwetikwa ife niile a n'efu. That is why anyị wepụta ebe a na m agba gị no nature bụ spirit being afụ na-efeva onye ọbụla ma onye ukwu ma onye nta ma onye na-egbu mmadụ ma onye ada egbu mmadụ because ọ da akpara oke. Anọ ya kpata ya ahụpụta na m agba gị humanity first before anything in our religion. Do you understand me?
today na be anyị onye ọbụla na-abụ sometimes nọ n'obere gbaba ọsọ, sometimes ifufu si lachapụ ọsọ, sometimes because of gịnị spiritual belief, because of gịnị superstition, because of gịnị theory and vision. Ma ọ ya sometimes anyị pụta na-akọwara gị ya na aghọta nwanne m na-ege m ntị. To God who made me and you, onwere onye nwere power to change your destiny. Onwere onye nwere power to buy you without ịyọnyere gị something ilie ya. Onwere onye nwere power ịkọsụrụ gị accident. Onwere onye nwere power to harm your life except physical. Ife a niile na-akọ akụkọ village people, the only way anyị ahụ asị gị na anyị egbu gị enweta nwogo bụ by physical, zida na agbalị gị egbe ma ọ na mmadụ nwetara gị tinyere gị ife na nri. Ịtụzina ndị mmadụ ụjọ, ịtụzina ndị mmadụ ụjọ. M na-agba gị the truth o. Ịchọkwa ịghọta ya, ịchọrọ keep on believing na o nwere taa ya destiny not to prosper. O mee gị ịtọ na be dibịa, o mee gị ịtọ n'ụlọ ekpere na ị na-akast na-abind ịkastigide gị ahụ one ka ị dị today. Mama gị kastịrị ya, papa gị kastịrị ya, si ya etu otu abụ n'ezi. Ikenekweghị gị asị nke mmịa anyị right n'ọgụ small ka ịghọta dat na osisi akpụ ahụ ị na-asị na ọ dị spiritual n'ala Igbo today, na ịbịa n'ebe a kịta na ọkwụgasị n'azụ m ọka ebeli edebe n'ala waa ya wee were ya rụọ ife ga-abalị human being uru. Ikenekwenụ m unu ka emesịa.